si na ngalaba na-ahụ maka ọdịmma ndị ọrụsị nakwa ndị dịgasị iche iche nwere mkpa dị oke mkpa na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Ọkammụta Williams Obiọzọ akpọkugo ọchịchị Ọkammụta Soludo ka o lebanye anya pụrụ iche n'ebe ndị ọrụsị nọ, ọkasị nke ka nke ịdị na-agba mbọ na-enye ndị a onyinye agụmakwụkwọ n'efu ka a wee nwee ike bụrụ ndị nke ga-aga n'ihu na-enwe ihe mgbochi ọbụla imezu ọchịchị obi ha n'okwu gbasara agụmakwụkwọ. Ọkammụta Obiọzọ bụ onye kwupụtara nke a n'oge ọ na-akwarịrị etu okwu gbasara mgbaghapụ na nlegharị anya si wee na-akawanye njọ n'ebe ndị otu a nọ n'ọgbakọ achịkọbara nke ọ bụ ụmụ akwụkwọ ndị nke nọ na ngalaba ndị onwe ka ọha chịkọbara na ya bụ mahadum Nnamdi Azikiwe dị n'Awka, nakwa etu a ga-esi wee kwado ndị a ka ha wee nwee ike tụnye ụtụ nke ha maka uto na mmepe nke obodo. Ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Ya bụ ọkammụta kọwara na ya bụ amụma ọgbakọ bụ iji hụ na ndị ụmụ akwụkwọ ahụ nwere ọrụsị nakwa ndị ọrụ na-eru n'okwu bụ ndị na-enwerịta ịkparịta ụka iji mara ụzọ ka mma iji gbochie ihe iche aka mgba dịrị ha. Ọkammụta Obiọzọ gwara ụmụ akwụkwọ ahụ nwere ọrụsị dị iche iche ka ha gbaa mbọ hụ na ha na-adị uche n'ịgụ akwụkwọ iji dọta enyemaka ndị mmadụ nakwa otu dị iche iche. N'okwu ya, onyeisi oche otu Nigerian Union of Journalists NUJ na Anambra steeti bụ dọkịnta Emeka Odogwu, nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Oriakụ Kasie Abone, kọwara na inwe ọrụsị bụ nke na-eme mmadụ ka ọ bụrụ onye pụtara iche ma kwazie arịrị n'obodo a nọ n'ime ya bụ nke anaghị egosipụta mmasị n'ebe ndị mmadụ nọ, ọkachasị ndị nwere ọrụsị, ma gosipụtazie ebumnuche ya na ya bụ amụma nwogharị ga-abụ nke ga-ebido na ya bụ ụlọ akwụkwọ dị elu. Na ntụnye nke ya, onye isi oche nke otu Joint National Association of Persons with Disability na Anambra steeti bụ Comrade Ugochukwu Okeke, nke onye nọchitere anya na ya bụ mmemme bụ Maazị Vincent Onwuboya, nọrọ kọwaa na ya bụ otu ga-aga n'iru na-ahụ na ihe iche aka mgba niile dịrị ndị nwere ọrụsị bụ nke ha ga na-eme ka amara maka ya, ma kọwazịa na ịdọnye ukwu nke ọra mmadụ nakwa ndị otu nnọrọ onwe bụ nke ga-enye aka iweta ụsịsa nye ihe iche aka mgba dịrị ndị ahụ nwere ọrụsị. Na ntụnye nke ya, onye nnọchite anya ndị otu Hope Givers Initiative bụ Oriakụ Emmanuel Obika kọwara ka e nwee ijikọ aka ọnụ iji hụ na agụmakwụkwọ kpụ ọkụ n'ọnụ bụ nke rutere onye ọbụla aka, ọbụnadị ndị nwere ọrụsị dị iche iche. Na mbụ n'okwu ya ka onye nchịkọba ya bụ amụma ma bụrụkwa onye na-anọchite anya ụmụ akwụkwọ nwere ọrụsị dị iche iche n'otu ọchịchị gọọmenti ụmụ akwụkwọ Nnamdi Azikiwe University nke dị n'Awka bụ Oriakụ Precious Ezihe kọwara na ọtụtụ ihe iche aka mgba ndị otu ha na-agabiga ọbụnadị na ya bụ mahadum bụ nke mere o ji chịkọba ya bụ ọnọdụ iji hụ na ndị ọnụ na-eru n'okwu bụ ndị maara maka ya iji weta ụsịsa. Ya bụ mmemme nke isiokwu ya bụ igbochi ihe iche aka mgba metụtara agụmakwụkwọ maka ndị ọrụsị bụ nke dọtara ndị ọrụ nta akụkọ, ndị otu ọrụ nnọrọ onwe abụghị nke gọọmenti nwe ya nakwa ndị eji okwu agba izu na ya bụ mahadum ma bụrụkwa nke anọ n'ime ya mee ihe ejije nakwa gosipụta egwu bụ nke sitere n'aka ụmụ akwụkwọ ahụ bụ ndị nwere ọrụsị dị iche iche site na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.